good. Thank you, Jesus. I can see everything turning around, everything turning around, everything turning around for my good. I can see everything turning around, everything turning around, everything turning around for my good. Brother, I can see everything turning around, everything turning around, turning around, turning around for my good. I can see everything turning around, turning around, turning around, turning around for my good. I can see everything turning away, turning around, turning around, turning around for my good. I can see everything turning around, everything turning around the land. Oh yeah, the Bible says in Romans 8:28, for we know that everything works together for good to them that love God. The word of God says, I know the thought I have for you, thought of peace and not of evil. There is time for everything, and to everything there is a season. I prophesy to you, child of God, that your season of manifestation has come. In the name of Jesus Christ, I decree now that whatever that is not working right in your life, as from this moment, is turning around for your good. In the name of Jesus, everything is turning around for your good. Everything is turning around for your success. Everything is turning around for your breakthrough. Everything is turning around for your favor. Everything is turning around for your prosperity. Everything is turning around for your good. I can see everything turning around. Everything, oh brother. Everything turning around for my good. I can see everything turning around. Turning around there. Turning around the land. I can see everything turning around, brother. Turning around. I can see everything turning around the world, turning around the land. okwu Chineke si na agaghị enwe nwaanyị aga n'etiti ndị ya. Hey, by the reason of the anointing that breaks every yoke, I prophesy to your womb, child of God, to be fruitful right now in the name of Jesus. Decree it and I, oh Lord, we establish it. That is the word of God. I prophesy to that your business, child of God. I prophesy to your divine career. I prophesy to your divine health. I prophesy to that your job. That as from now, all these things are turning around for your good. In the name of Jesus. Everything is turning around for your good. It's okay to esisi ya. Nkegi oba boba ere mwa. Machineke nwe ndidi. Osika ngwagi. He wish above every thought that in the world, that you shall prosper, so prosperous. Everything is turning around for your good. By His Christ you are here. Everything is turning around for your good. There's no enchantment against Jacob. There is no divination against Israel. Everything is turning around for you. I can see everything turning around. Everything turning around. Everything turning around. I can see everything, brother, turning around for your good. Turning around the world for my good. What did I get me to your no Nakuaka? Do I have to see a hell of a guinea? Or see the guinea?
Gwagwa na aha ya bụ Favor. Si ya na aha ya bụ Favor. Akwụkwọ Jeremaya mere ka anyị mara na tutu a mụọ gị na ọ mara ihe ị ga-abụ. Ya mere nwa Chineke, ana m ekwubi okwu ugbu a na aha gị bụ Favor. N'aha Jizọs. Asị m na aha gị bụ Favor. N'aha Jizọs. Oh, what is your name? Favor is my name. Oh, what is your name? Favor is my name. Anamadu, what is your name? Favor is my name. Brother, what is your name? Favor is my name. Sister, what is your name? Favor is my name. Nwa Chineke kwadoma aha gị. Favor is my name. Oh, what is your name? Favor What is your name? What is your name? Favor is my name. I say, what is your name? Favor is my name. Ewo, what is your name? Favor is my name. Malika Brandebo, Moskandalaba. Thou shalt arise and have mercy upon Zion, for the time to yes, favor sir. has come. Oh my God, child of God, I prophesy to you right now that favor is your name in the name of Jesus Christ. Favor is your name. Favor is your name. Favor is your name. Truly, favor is your name. Favor bụ aha gị, nwa Chineke. Favor bụ aha gị. Ebe ị na-alụ ọlụ, favor bụ aha gị. Ebe ị na-agụ akwụkwọ, favor bụ aha gị. N'ezinụlọ gị, favor bụ aha gị. Ebe ị na-azụ ahịa, favor bụ aha gị. N'ụlọ ọrụ gị, favor bụ aha gị. N'okporo ụzọ niile, favor bụ aha gị. Arise and shine, Rise and shine, for the light has come, for your light has come. and the glory of the Lord has risen upon you. Oh, Sister, brother, arise and shine. Omari Gabue, Mary, he got you to avoid no Mari Gabu. Odi Igwa Bula Kaburu, oh, did you well? Kege Megidegi, Neluma Manem. Iye Chukuku Banyeregi, Gemesuriri. Okay, Miss Lady. Chidera, no desigomane. Surely they shall gather, Surely they shall but not by the Lord. Surely they shall gather. If they ever be for you, If Jehovah be for you, nobody can be against you. nobody, Makagidi, favor Bahagi. Nututu, favor Bahagi. Evo Mahige, favor Bahagi. Majukuna Bali, favor Bahagi. Brother, what is your name? favor is my name. Evo, what is your name? Favor is my Oye, Mama, what is your name? favor. Hallelujah. Papa, what is your name? Favor is my name. Anamadu, what is your name? What is your name? Oh, what is your name? Favor is my name. Onye Kwerekwe, what is your name? Favor is my name. Onye Maputara, what is your name? Favor is my name. Hallelujah, what is your name? What is your name? Oh, what is your name? Favor is my name. Anamadu, what is your name? Favor is my name. Because Panoma Hagiye. Favor is my name. Onye ga-ekwu ma ọ bụrụ na Chineke kwucha. Hey, glory to God. Nwa Chineke, ana m ekwubi okwu ugbu a. Ịbụ onye iro ọma agbọrọ. Ebe ị na-arụ ọrụ, ịbụ onye iro ọma agbọrọ. N'ụlọ akwụkwọ gị, ịbụ onye iro ọma agbọrọ. N'ezinụlọ gị, ịbụ onye iro ọma agbọrọ. Oh my God, you are born to win. You shall rule your generation in the name of Jesus. Amen. You are favored to be fruitful in the name of Jesus. Amen. You shall be the head and not the tail in the name of Jesus Christ. Ole ndị ahụ Chineke mere ihe ọma. Ngwa gbakọtanụ ka anyị kelee Chineke anyị. Jiri na ụda na ụba kwuru unu bịa ka anyị bụrụ ya bụ mara mma. Oh, hallelujah. O nwere ihe o mere m ji enye ya ekele. Oh, where he goes, Ewo,
ekele, nye ya otuto, onye obi ọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. O nwere ihe o mere m ji nye ya ekele. Hallelujah. Imana o nwere ihe o mere m ji bụrụ ya ebe otuto. Hallelujah. Nye ya ekele, nye ya otuto, onye obi ọma. Onye ọma. Nye ya ekele, nye ya otuto, onye obi ọma. Onye ọma. Obi na-asọ m nsọ mgbe m nụrụ ka ha na-asị ka anyị gaa n'ụlọ nsọ Chineke kpọrọ ya ngwa na-efere ya aka Nwachukwu, na-efere ya aka. He's worthy of our praise. Thank you, Jesus Christ. Ọnụ ụzọ ama ka ebulisi unu elu, ebulikwa unu elu, ọnụ ụzọ mgbe ebighị ebi. Lift up your hands, oh ye gates, and be lifted up, oh ye everlasting doors. Let the King of glory come in. Let the King of glory come in. Hallelujah. Ikusianu Jehova mmụọ ike, were ụgbọ agbara gbara ya egwu mara m. Onye o nyere nwa gbara egwu obi ya. O nwere ihe o mere gị ka inye ya ekele. Onye o nyere ego gbara egwu obi ya. O nwere ihe o mere gị ka inye ya ekele. Onye o nyere ọrụ gbara egwu obi ya. O nwere ihe o mere gị ka inye ya ekele. Ndị ọkada niile, ọ gịnị ka unu na-eche? O nwere ihe o mere gị ka inye ya ekele. Ụmụ akwụkwọ niile, ọ gịnị ka unu na-eche? Kọrọ ya ka mara mma, gbara ya egwu mara mma. Ndị na-azụ ahịa, were onyinye ebi ya. O nwere ihe o mere gị ka inye ya ekele. Ngwa nye ya ekele, onye obi ọma. O nwere ihe o mere anyị ka inye ya ekele. Nyenụ ya ekele, onye obi ọma me. O nwere ihe o mere gị ka inye ya ekele. O nwere ihe o mere m ji enyenụ ya ekele. Hallelujah. Ịmana o nwere ihe o lụrụ m ji bụrụ ya ebe ekele. Onye ọlụ ebube, ngwa nye ya ekele, nye ya otuto, onye obi ọma me. Onye ọma, onye ọma, ngwa nye ya ekele, nye ya otuto, nye ya ekele. For all he has done for me, I will praise the Lord. For all he has done for me, I will praise the Lord. For all he has done for me, I will magnify his holy name. For all he has done for me, I will praise the Lord. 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 I will lift his name higher. Onye ọma. I will praise the Lord. Praise the Lord, they will. Praise the Lord, they will. Onye ọma. I will praise the Lord. Praise the Lord, they will. Lift his name higher, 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 higher. I will praise the Lord. Sing unto him, for he's worthy of my praise. I will praise the Lord. Praise the Lord, they will. He's worthy of my praises. Hallelujah. Let the people praise the Lord. Then the earth will yield her increase. Oh my God. Malika Brandelebo Suketelibaya. Child of God, because you have engaged in praising the Lord, I prophesy as the son of the prophet that you shall be blessed in the morning. Amen. You shall be blessed in the afternoon. Amen. You shall be blessed in the night. Amen. You shall be blessed in the city. Amen. You shall be blessed in your going out and your coming in. Amen. From today, people shall call you blessed. Amen. In the name of Jesus Christ. Amen. Oh my God. You are the miracle working Jehovah. Father, the hour has come. Jehovah. Manifest yourself. Show yourself to your people. Oh my God. Hey. It's a miracle working God. It's a miracle working God. It's a miracle working God. It's a miracle.
a miracle walking God. Onyama, Chineke is a miracle walking God. Onyuku, Agune Jemba, a miracle walking God. Jimmy is a miracle walking God. Oh yes, a miracle walking God. Miracle walking God. Deliver your people. He's a miracle walking Papa. Set your people free, Lord. He's a miracle walking Daddy. Manifest your glory, Lord. He's a miracle walking King. Show thyself, Lord. A miracle. He's a miracle. Hey, Mate Telebo, Mafi Kantalaba. He's a miracle walking Zibrandelebo, Mafi Keteleba, Mos Kandalaba. He's a miracle. You are the God of war. He's a miracle walking Jehovah. Oh yes, it's a miracle walking God. He's the bright morning star. Yes. He's the lily of the Oh valley. my God. He's unchangeable and Shaddai. Oh Jesus. He's the unshakable shaker. He's the unmovable mover. Receive your anointing. Receive your deliverance. Receive your freedom. Jesus Christ. Oh my God. A miracle walking God. Oh yes. Jesus Christ. Ọgbọ́n wíkẹ́ gbùrù dìbò. Ebube. Ọgbọ́n bí ike gwuru dibịa nkụ ụwa. Oh yes. Ọgbọ́n bí ike gwuru dọkịta nkụ ụwa. Aha gị bụ ike gị ike. Adịghị ọbara gị mgbe onye nwe mmadụ. Onye nwanyị gozie ndị gị. Adịghị were gị iwe Chineke mee. Chineke m gozie Maka ndị na gị. ewetara gị iwe n'elu ụwa. Hey! A ga-ayọkwa gị ihe. Wụsa ndị gị otite mmadụ gị elu. A ga-ayọkwa gị ihe. Onye ukwu. Ebube. Onye ukwu. Dike n'agha. Oh my God. Dike n'agha. He's a miracle walking. Chinemem is a miracle walking. Yes, it's a miracle walking God. Agunetep is a miracle walking God. He will bless you today. Nwa Chineke maka ihe niile ka o mere. Ngwa malite kelebe ya. Na-efere Chineke m aka. Na-etu ya aha. Si ya na ọ dị mma. Oh Jesus. Chukwuoma na ya ekele gị. Chukwuoma na ya ekele gị. Chukwuoma na ya ekele gị. Onye mame. Chineke na ya ekele gị. Onye mere m ihe bụ na rotuto m. Chukwuoma na ya ekele gị. Onye mame. Ekele niile o. Ya na otuto niile. Ya dịrị gị eze ebube.
onye ọma onye nwe anyị na-asị gị daalụ Chineke m anyị na-asị imela. Receive all the glory, Lord. Receive all the praises, Lord. You are worthy. Oh, thank you. Aga m eburu hallelujah buru. Aga m abara hallelujah bara. Ọ gịnị ka m ga-enye gị onye ọrụ ebube ka o wee soro gị maka ihe ọma ị na-eme. Chimidi eri ji Chimidi eri ede ọkwa naanị abụ otuto ka ị na-eri. Ekele niile ya dịrị gị Imo maka ihe omi mere m eze. Aga m ayọrị bara n'ime gị. Aga m agbara n'oge egwu mara mma na-achịrịrị gị aka elu na-asị ekele.